enyi m, ana m anabata gị onye si ebe dị iche iche n'ụbọchị taa na GCK kwa ụbọchị. Anyị na-eleba anya maka okwu na-asị enyemaka nke si n'eluigwe abịa. Dịka anyị na-ele anya na ndụ anyị na-ahụ ọtụtụ ndọgbu na ndọgbu n'ọlụ nke ndị mmadụ na-amapụta n'ụbọchị taa. Ụfọdụ mgbe ị ga-ahụ na ihe anyị na-ahụ n'anya na ihe ndị anyị na-eme n'ụbọchị taa, ọ bụla ndị anyị na-ahụ ma ndị anyị na-anaghị ahụ, ụfọdụ mgbe ya bụrụ ihe gbasara ihe nnweta, ụfọdụ mgbe ị gaghị hụ na ihe ndị a na-eme ka ndụ anyị jupụta na ihe isi ike. Ya mere, olee otu anyị si enweta ọgwụgwọ nsọ nke anyị chọrọ? Biko na ntị dịka ị na-anụ okwu agbamume nke si n'ọnụ onye ozi Chineke Pastọ Dr. W.F. Kumuyi, dịka ọ na-emepe akwụkwọ nsọ na-enye anyị ụzọ mgbapụ, na-enye anyị ụzọ nnwere onwe, na-enyekwa anyị ụzọ ọgwụgwọ nsọ nke anyị chọrọ n'ụbọchị taa. Ka anyị bịaghachi n'akụkọ a m na-agwa gị n'abalị a. Ọ dị n'akwụkwọ Jọn isi 4 na amaokwu 46. Jizọs wee bịa wee bata na Kenan na Galili, wee bịaghachi ọzọ. Anyị nọ n'ebe a, anyị nọkwa n'ebe ọzọ, anyị nọ n'ebe a, ihe rịba ama eme n'ebe a, ihe dị ukwuu eme n'ebe a. Dịka anyị nọ n'ebe ọzọ, ihe karịrị nke a ga-eme. Asị m na ihe karịrị nke a ga-eme. Anọ m n'ebe a ihe dịka afọ 80 gara aga. Ị matara n'oge ahụ anyị na-ekwusa okwu a, anyị wee bulie onye nwe Jizọs Kraịst elu. Ọtụtụ ihe rịba ama wee mee, ndị ntị wee kwuo okwu wee nụ ntị. Ndị nọ n'ebe dị anya na nzukọ a, ọ dị otu nwoke onye nwere arụ ọgbụgba, ya na-atụtụ ihe n'okporo ụzọ, na-atụtụ ihe ndị gbara ya gburugburu. Ihe dịka afọ 4 ugbu a ọ nọ dịka ha na-agafe n'ihu nzukọ, na-enweghị onye bikwasịrị ya aka. Ike Chineke wee bịakwasị ya, wee gwọọ ya n'otu oge ahụ. Ndị na-aga ozi wee kpọrọ ya, wee kụchaa ya isi, wee gwọchasịa ya, mee ka ọ dị ọcha. Ya wee bụrụ onye a mụgharịrị ọzọ, wee bụrụ onye nzukọ anyị. Anyị nọ n'ebe a na mgbe gara aga, anyị nọkwa n'ebe ọzọ. Ihe dị mma na-abịa n'ụzọ gị. Anyị na-enwe ọgbakọ retreat n'ebe a, na-agbakọ ndị otu nzukọ anyị, ma ndị ọzọ na-abịa na-eso anyị. Ọ dị nwanyị nke kpuru ìsì, di ya dakwara ngwụrọ. Nwaanyị a dara ngwụrọ, di ya bụ onye kpuru ìsì. Anyị wee kpee ekpere. Mgbe anyị kpesịrị ekpere ntakịrị a, nwa ekpere adị nwa mkpụmkpụ nke ga-abịakwasị gị taa. Ị ga-anata. Asị m na ị ga-anata. Mgbe anyị kpesịrị ekpere, nwaanyị a wee bilie, mkpọnwụ a niile wee laa, stroke ala. Ya wee malite ịga ije. Ọ bụrụ na ị dara ngwụrọ n'ebe ahụ taa, ọ bụrụ na ị nwere ahụ mkpọnwụ n'ebe ahụ, ike na-abịa n'ụzọ gị, ị ga-ebili ma gị ije n'aha Jizọs. Ndị a wee na-aṅụrị ọṅụ, na-eti mkpu. Di ya nke kpuru ìsì na-ajụ gịnị mere ndị mmadụ ji na-eti mkpu na-aṅụrị ọṅụ. Asị ya na nwunye gị na ọ dakwa ngwụrọ ọzọ, ọ na-aga ije. Mgbe nwoke a nụrụ nke a, anya ya wee mepee. Ihe ndị mere na mgbe gara aga dịka anyị nọ n'ebe a taa, ihe karịrị nke a ga-eme. Ya mere Jizọs wee bịaghachi na Kenan Galili, ebe o mere ka mmiri ghọọ mmanya. Ebe a ka e nwere otu nwoke a maara aha ya, nke nwa ya ahụ na-adịghị na Kapanọm. Nwoke a dị ukwuu, onye a maara aha ya, nwa ya ahụ adịghị ya na Kapanọm. Na amaokwu 47, ya sị mgbe ọ nụrụ na Jizọs abịawo, o si na Judia pụta baa na Galili, o jekwuru ya. Ajụjụ m nye gị bụ, olee otu nwoke a maara aha ya, gịnị mere ọ ga-eji gakwuru Jizọs? Ọ nụrụ ihe ị na-anụ n'abalị a, ọ nụrụ ya. Ọ nụrụ akụkọ otito nke mere ebe ndị ọzọ.
n'ebe ndị mmadụ nọ dịka ị na-anụ ya n'abalị a, ya wee tie okwukwe ya n'ọrụ. Ị maara na e nwere ndị mmadụ n'amaokwu 49, nwoke ahụ nke na-ejere eze ozi si ya, onye nwe anyị, rịdata mgbe nwatakịrị m aka nwụghị. Ọ sị ọ dị ngwa ngwa. Ihe gbasara gị dị ngwa ngwa. Mgbaghara mmehie na ndụ gị dị, o kwesịrị ime ya ngwa ngwa. Ịgwọ gị ọrịa ekwesịrị ime ya ngwa ngwa. Igosipụta ike Chineke na ndụ gị ekwesịrị ime ya ngwa ngwa na ndụ gị. Taa onye nwanyị ga-eme ka ịhụ, onye nwanyị ga-eme gị adị n'ego dị elu. Ọ bụrụ na ị kpuru isi ọtụtụ afọ ugbu a, ihe a chọrọ ka emee ngwa ngwa ugbu a, onye nwanyị ga-emepe anya gị ahụ n'abalị a. Ọ bụrụ na ị dara ngwụrọ, ya bụrụ na ị bụ onye na-adịghị ike, pụghị ime ihe ọbụla site n'otu ebe gaa n'ebe ọzọ, nsogbu gị a, ike nke onye nwanyị ga-emetụ gị aka. Emesịa, ị ga-ebili ma gị ije n'aha Jizọs. Ihe dị ka afọ ole na ole gara aga, afọ 3 gara aga, anyị nọ n'obodo Taraba steeti. O ruru afọ 6 ugbu a. Ọ dị nwa okorobịa onye ọ pụghị ime ihe ọbụla n'ihi na aka ya niile dara ngwụrọ, ụkwụ ya dara ngwụrọ. A na-eji ihe eji kegide ya, ọ ga-eji na-aga, ya nọrọ n'elu osisi a na-egbe na-aga. Anyị wee bịa n'obodo a na-akpọ Jalingo. Ndị nọ na Jalingo ga-echeta ugbu a na mgbe anyị kwuru maka Jizọs, otu ọ dị echi, otu a ka ọ dị taa ruo mgbe ebighị ebi. Anyị wee kpee ekpere na nkenke dịka ekpere anyị ga-ekpere gị n'abalị a. Ekpere a ga-amụpụta ihe na ndụ gị. Ekpere a ga-esi otu a rechapụ ajọ omume pụọ na ndụ gị n'aha Jizọs. Cheta na ụkwụ ya dara ngwụrọ. Nwoke a na-ji nwayọọ na-aga n'ala site na ihe a etiri ya. Mmadụ niile maara ya. Onye a wụ onye arịrịọ n'ime obodo. Mgbe anyị kpọrọ aha Jizọs, ike nke dị n'aha Jizọs a wee pụọ zute nwoke a. Ọ nọ n'igwe mmadụ dịka ị nọ n'ime ya n'abalị a. Onye nwanyị wee metụ ya aka. Ike a wee metụ ya n'ụkwụ ya. Ike a wee metụ ya n'aka ya. Ya sị, enwere m ike iguzo. N'otu oge ahụ, ihe dịka afọ 23 ka ọ na-ebilibe, ya ebilie gawa ije, ya ebilie gawa ije. Mgbe e mesịrị, ya wee vulie ihe ahụ o ji na-agagharị, wee gwọọ ya n'otu ntabi anya ahụ. Mgbe ọ pụtara inye akụkọ otito, ya ewere ụkwụ ya gagharịa. Gị onwe gị n'abalị a, ike nke eluigwe ga-emetụ gị aka, n'ihi na Jizọs mere ya n'oge ahụ. Jizọs ga-emere gị ya n'abalị a. Nyara ntị, anyị hụrụ ihe ole ma ole nke a rụtụrụ aka. Nke mbụ, dịka ị na-anụ okwu a, ji ya kpọrọ ihe, Jizọs Kraịst, dịka ọ na-agagharị na-eme mma, enwere nwoke nke o zutere ya ka e bịara ya dịka ọ nụrụ maka Jizọs Kraịst, ya wee bịa. Jizọs Kraịst ya nwa ọ pụrụ ime na ọ hụ na ọtụtụ ndị na-agwọ ọrịa, ndị dọkịta, ndị dị iche iche, ma mgbe ọ bịakwutere Jizọs Kraịst, ahụrụ ihe dị iche. Ọtụtụ ndị dị iche iche na-achọ Jizọs, na-abịa ịhụ na ị bịakwutere Jizọs na ị ga-aha na ọgwụgwọ nsọ gị adịla. Nke abụọ bụ na ọgwụgwọ nsọ bụ nke anyị na-enweta ozugbo anyị na-abịakwute Kraịst. Ọtụtụ ndị n'ụbọchị taa bụ ndị nsogbu ọrịa dị iche iche jupụtara, ma nke ga-eme ha nwụọ, ma nke ga-enwe oge ntakịrị agwọ ha. Ma ọrịa ọbụla iburu ya bịakwute Jizọs Kraịst, n'agbanyeghị ọnọdụ ọrịa ahụ, ị ga-aha na Jizọs Kraịst ga-eme gị ka ị nwere onwe gị. Ọ bụla naanị Jizọs Kraịst onye pụrụ ime gị ka ị nwere onwe gị. Ọ bụla naanị ya bụ onye nwere ike inyere gị aka. Ya mere n'ọnọdụ ọbụla, naanị nwee okwukwe. Otu akwa Jizọs Kraịst ji na-emetụ ndị ọzọ aka, ọ wụtụ ga-eji emetụ gị aka. Nke ị ga-ahụ n'akwụkwọ ndị Kọrịntị nke 2 nke 3 amaokwu nke 2, ọsọ ugbu a bụ oge, ugbu a bụ oge nzọpụta, ugbu a bụ oge nke a na-anara nke ọma. Nke 3 bụ na anyị ga-achọ maka ọgwụgwọ nsọ ụbọchị taa.
ofu ihe bụ ihe nwere ike iwetara gị ọgwụgwọ nsọ. Ọ bụ naanị ofu onye bụ onye nwere ike iweta ndụ nye gị. Ọ bụ ofu onye ka anyị nwere ike ịgakwute n'agbanyeghị ihe ọbụla ị na-agabiga. Naanị ihe ọ ga-ewe gị wee sị biko gbaghara. Onye ahụ bụ Jizọs Kraịst. Ọ bụ onye nwere obi ọmịiko, ọ bụ onye jupụtara n'obi ebere, ọ bụ onye jupụtara na ịhụnanya. Naanị si n'ọnọdụ gị n'akwụkwọ Jọn isi nke 6 amaokwu nke 23 ọsọ onye ọbụla nke bịakwutere m na aga m eme ya atụ agha, naanị bịakwute ya. Ama m na ị na-agbalịsi ike ka ị nwee nzọpụta, naanị bịakwute Kraịst n'ụbọchị taa. Ị ga-ahụ na ọ ga-enye gị nzọpụta. O nwere ọmịiko, obi ọmịiko ya ga-eme ka ị nwere onwe gị. Ihe ahụ nke ị na-achọ, ogbugbo ahụ nke ị na-achọ, ọ nọ ebe a. Onye pụrụ inye gị ogbugbo bụ Jizọs Kraịst. Jizọs Kraịst ga-enye gị ogbugbo n'ụbọchị taa. Ọ ga-eme gị ka ị nwere onwe gị. Pastọ Kumuyi na-abịa ugbu a ka o dube anyị, kpere anyị ekpere nke nzọpụta na ekpere nke ọgwụgwọ nsọ nke Jizọs Kraịst na-enye. Biko nabata ya ugbu a. Ị ga-ahụ na ọ ga-enye gị ndụ ọhụrụ nke ahụ ị chọsiri ike n'ụbọchị taa. Onye ọbụla nke na-ekpuchi mmehie ya, ọ ga-agara ya. Onye na-ekwupụta ya ma jụ ya, a ga-enwe obi ebere na-arụ ya. So onye nwe anyị na-ekele gị. Amaara m na Jizọs nwụrụ n'ihi m n'obe Kalvarị ka o wee wezụga ọmụmụ ikpe a niile ke mmehie pụọ. Si onye nwe anyị, ana m ekele gị. Kwenyere ọ ga-enye gị ike ka ị ga-eji bie ndụ ọhụụ. Onye nwe anyị ga-enye gị ya n'abalị a. Nna anyị, n'aha Jizọs, onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'obe Kalvarị, anyị na-abịakwute gị na-ekwenyere na nkwa nke inye wuru ka ara bụ onye ga-abịakwute gị na nchegharị. Ị ga-achụpụ ya n'ezi. Anyị na-arịọ onye nwe anyị, ndị a niile bịaworo ni, gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wezuga ọmụmụ ikpe niile, wezuga ọmụmụ ikpe a, nye ha ike ibi ndụ ọhụụ n'aha Jizọs. Wezuga ọmụmụ ikpe a, nye ha udo nke obi na mmeri n'ebe ihe ọjọọ niile nke mgbe ochie dị n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị, anyị na-ekele gị onye nwanyị. Anyị maara n'imewu ya ka ha nwee owuwe anya nke nzọpụta gị ugbu a n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Amen. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka ihe ị pụrụ ime na ihe ị tụrụ atụmatụ ime na ihe ị kwere na nkwa ime. Anyị na-arịọ onye nwe anyị na ị ga-emetụ ndụ niile aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị, gosipụta iche isi gị, gosipụta nnwere onwe gị n'ebe nrịanrịa nọ, n'ebe ekwensu nọ, n'ebe ihe ọjọọ niile nọ n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, ebe nwere nrịanrịa ka e nwee ahụike, ebe nwere ihe mbibi ka arụghachi ọzọ, ka arụghachi ya na-arụ ha na ndụ ha n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, wezuga aka ekwensu pụọ na-arụ onye ọbụla, pụọ na ndụ onye ọbụla, pụọ n'ezinụlọ onye ọbụla n'aha Jizọs. N'ebe a, na redio na igwe onyonyo, ebe niile ha na-anụ olu anyị n'igwe eji ezi ozi, gosipụta ike gị, bibie ike niile nke ekwensu. Ana m ekpe onye nwe anyị, anya niile kpuru isi mepee ya n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbudoro ka ha nụ ntị ma kwuo okwu n'aha Jizọs. Ndị niile arụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ndị ụkwụ ha na-enweghị ike ịgagharị, ma nsogbu ọla, ma na ihe ọla na-egbochi ha, ka ike gị bịakwasị ha, gwọọ ha n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị, ihe ọwụla zara aza ma ọwụ kansa, ihe ọwụla ọwụ, wezuga ya, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị, ihe ọwụla ahụ nsogbu, ihe mgbu, ihe ọwụla nsogbu ahụ wụ, ha ga-ada n'aha nke onye nwanyị Jizọs Kraịst.
ike na-achị isi, ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, ịrịba ama ebe niile nye mmadụ niile. Ana m ekpe n'aka nri n'aka ịkpa n'etiti na azụ ebe niile, mee ka okwu a nke ihe ịrịba ama guzosi ike. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na ama m n'imezuwu ya, n'ihi na anyị kpere n'aha Jizọs. Amen. Onye nwe anyị azawo n'aha Jizọs. Nwalee onwe gị ugbu a, ga-ewe chọpụta ihe ịrịba ama gị na ịchị isi gị dị n'aka gị ugbu a. Great is thy faithfulness, O God, my Father. There is no shadow of turning with thee. Thou changest not, thy compassions, they fail not. As thou hast been now, forever will be. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, new mercies I see. All I have needed, thy hand hath provided. Great is thy faithfulness, Lord, unto me. Pardon for sin and a peace that endureth. Thine own dear presence to cheer and to guide. Strength for today and bright hope for tomorrow. Blessings all mine with 10,000 beside. Sing it with me, come on. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, new mercies I see. All I have needed, thy hand hath provided. Great is thy faithfulness, Lord, unto me. If the Lord's been faithful to you, I want you to put your hands in the air. Just praise Him for His faithfulness. Thank Him for what He's done for you. Amen. All I have needed, thy hand hath provided. Great is thy faithfulness, your Lord, unto me. Great is thy faithfulness. When I wake up in the morning, I'm gonna say, Ọ bụrụ na ị were ndụ gị nye Kraịst ugbu a, ya bụrụ na ị chọrọ ka e nyere gị aka dịka gị na Kraịst na-aga, biko sonyere anyị na www.dclm.com/connect. Anyị ga-enyere gị aka n'ije nke okwukwe gị a.
Ọzọkwa, ịpụ irute anyị site na ihe ije ozi anyị nke eji ezisara ọha ozi nke ka a na-egosi gị ugbu a, gị nke nabata inye aka iji wee too n'ime Chineke. Gị na ndị enyi gị sorokwa lekọta ihe onyonyo a, ma ọ bụ gị esara ahịa isi oche a na-agbasoro Chineke ozi ọma. N'ezie, anyị ga-apịaka ugbu a. Eji m aka na ịbụla onye a gọziri, biko sonyerekwa anyị na ihe omume ndị ọzọ dịka anyị na Kumuyi na-aga kwa ụbọchị. Ị pụkwara isonyere anyị ọzọkwa na ọgbakọ krusedi nke na-abịakwa n'ọnwa na-abịa abịa. Biko kpọrọ ndị enyi gị, kpọrọ ndị ezinụlọ gị bịa. Imeela.